ọsị na anụ na-akpa nri dinta na-asụ egbe anụ na-akpa nri anụ ọfịa na-akpa nri n'ọfịa dinta na-asụ egbe na-akwadobe ihe ọ chọrọ ime anụ na-akpa nri n'ọhịa dinta na-asụ egbe ifu oge gboo ahụ ifu ka esi agba ofu ụda egbe anyị akwadogidie asonye awụnye ntụ were ihe dịka mkpụrụ igwe sụọ ya etinye agịrị asụkwa ya oge ụfọdụ eweta ite ọ na-akụwasị ya n'ibe onye ọya ka eji eme mgbọ n'oge gboo emechaa ifu ebe a na-akpọrọ ofu ụda egbe ọya ka na-akpọ egbe agbawara ọsọ ọgba ha nye ọgwụ tupu ịkpọdụtakwa igbe ọzọ onye eterigbota aka onye gbada ije zo ekwadokwa nke ịbụọ ị ga-agba anụ na-akpa nri dinta na-asụ egbe ya okwu a na-agwa onye na-eche na ya mego nke mbụ na nwee nke ịbụ na na-egbudo ha nwee nke ịtọ na na-egbudo ha maka ifie na ọ dị ka ya egbudo nta m ọ bụrụ onye na-ezu ori nna ya na-asị nwa m kwụsị ike na-ezu ori ọ sị na ya nkwụsị iru ori ka mmebe gịnị ọ taka nzugbo ori kemgbe afọ 10 adị na-ezu ya nke onye iche ka mme na mbiko na-agwata ihe nwa ọ bụrụ arụ n'izu ya na-asị aka na-ekwu ka nna gị na-ekwu ha nna gị na-ekwu bụ ekwe na anụ na-akpa nri dinta na-asụ egbe onye meji wee sị na mbọsị ị na-ewu nke onye ori mụsị nke onye nwe ụlọ nna ya sị ya anụ na-akpa nri dinta na-asụ egbe ofu mbọsị atụfere m na onye ụgwọ ezu ofu mbọsị anụ ahụ na-akpa nri ọ bụrụ na akpata ọ na dinta egbe ya adịbeghị otu okwesị orukwa n'izu orugbo echi nne o jee gote ite ọ na-akụwa ya o merụ ya ahụ n'aka o bugharị ihe egbe mbọsị ahụ anụ kpanakwa olu na mgbọsị nke ụtọ buru egbe a na-abịa zụọ ọbịa nwoke n'ụzọ ya na-akpacha nkata ebe ka ejikosi ọbịazi anụ kpanakwa anụ adozi ọcha na dinta nọzi na-egbu ekwe wee ru mbọsị dinta ga-akwadota alụ ewe mee ebe nweta na-eji akpata nkoto ka a na-eji ebute ozu ya nna akwụsịke na-ajụ ihe adịghị mma omume ha nụzi na ọgụ na onye na-anụ ọgụ na-ebu ntasị mme si ekede onye ya na-egwu na nne amụbeghị onye ya emeli m n'ọgba na nne amụbeghị onye ya eme m ihe na-ekwu nna m hapụgodu m na onye ọ na-akpasu m iwe gosi m ya ihe na nweghị onye ga-amụ m aka n'anya gbachite m ya nkịtị ya sị ya na anụ na-akpa nri dinta na-asụ egbe ofu mbọsị eme ka ime na mgbe ofu onye adọkpụrụ okwute kụwa agha isi kụwa agha mmiri agbasị agha n'anya ofu anya ya apịa iche n'otu ọ dị ahụ niile na-anụ ọgụ na-ana lota na anụ na-akpa nri dinta na-asụ egbe ọ ihe na-emekwa oge ụfọdụ ọkụ baa n'ụlọ emeghe ọkụ na-achọ igbo ụlọ emenyụọ ya ọkụ na-achọ igbo emenyụọ ya ụmụ nwoke agha ejezie ayafonye emenyu ya ọkụ ha gbapịa mebie ife ọ bụrụ mgbe Chineke ọ ji adabala anyị ji ataba ife ọbụla na-eme nnu mgbe ahụ oluo anyị egbochimuzie nwee ihe iche na ọ gaghị eme ụmụzara oluo mezie anụ na-akpa nri dinta ihe a na-ekwere okwu onye kpachapụ anya izere ihe enyere ihe ọbụla ohere ka ịma ma onye eme ma ọ gaghị eme nwe nke ihe eze nwe izeri ọfụma lụta na anụ na-akpa nri dinta na-asụ egbe ọ gafide bụ afọ